God is the giver of all life, human and divine. May he bless the father of this child. He and his wife will be the first teachers of their child in the ways of faith. May they also be the best of teachers, bearing witness to the faith by what they say and do in Christ Jesus our Lord. May, by God's gifts, through water and the Holy Spirit, we are reborn to everlasting life. In his goodness, may he continue to pour out his blessing on all these sons and daughters of his here present. May he make them always, wherever they may be, faithful members of his holy people. May he send his peace upon who are gathered here. In Christ Jesus our Lord. Amen. The Lord be with you. Almighty God bless you. The Father, the Son, and the Holy Spirit. Go forth. The Mass is ended. Thank you. Have a beautiful and lovely day. This is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day that the Lord has made. This is the day that the Lord has made, that the Lord has made. We will rejoice and be glad in it, and be glad in it. This is the day that the Lord has made. We will rejoice and be glad in it. This is the day that the Lord has made, that the Lord has made.
n'aja misa dị asọ a anyị na-ekpe ekpere maka ebumnobi ndị nna na ezinụlọ ha. Anyị na-ekpekwazi ekpere maka ebumnobi onye ọbụla n'ebe a, wee na-ayọ ka Chukwu gọzie ebumnobi ndị niile a site na Kraịst onye nwe anyị. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Taa n'ụzọ pụrụ iche anyị na-aka ụka nke 13 n'oge nkịtị nke ụka iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia nwa, ka anyị nyochaa akụ anyị na uche anyị, chọpụta achọmokwu anyị chọrọ Chukwu ma yọọ ya mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Site n'echiche na
anyị bụrụ ụmụ nke ìhè site na amara nke ọgbụgba ndụ anyị na gị. Biko ekwela ka anyị daba n'ọchịchịrị nke njọ, kama mee ka anyị chawapụta mgbe niile na-amụkesi nke eziokwu gị. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịka n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ amamihe. Ọnwụ abụghị ihe Chineke mere. Imebi ihe dị ndụ anaghị amasị ya. O kere ihe dum ka ha wee dị. Ihe niile ekere eke n'elu ụwa bụ ihe na-amụba ndụ n'ime ha. O nweghị nke ọbụla n'ime ha enwere ike ịchọta nsị na-egbu egbu. Ala mmụọ adịghị ebe ọbụla n'elu ụwa, maka na ike ezi omume bụ anwụ anwụ. Chineke mere mmadụ ka ọ bụrụ anwụ anwụ. O mere mmadụ n'oyiyi nke ya bụ Chineke, ma ọ bụ ekworo nke ekwensu butere ọnwụ n'ụwa. Ndị otu ekwensu ga-achọta ofu ọnwụ. Okwu nke Hose bụrụ ụwa. Onye nwe anyị, aga m eto gị n'ihi na ị zọpụtala m. Onye nwe anyị, aga m enye gị nnukwu otuto n'ihi na ị zọpụtara m nke ọma. I kweghị ka ndị iro chịa m ọchị. Onye nwe anyị, ọ bụ n'ala mmụọ ka isi kpọpụta m, bịakwa chekwaba m ka m ghara ịdị ka ndị eliri n'ala. Unu bụ ndị kwerenụ onye nwe anyị ukwu otuto. Nyenụ aha nsọ ya ekene, n'ihi na iwe ya na-abụ so otu ntabi anya, ma obiọma ya na-esi na ndụgandụ ruo na ndụgandụ. Na anyasị ịkwa akwa ga-agbabata, ma ọṅụ ga-adị na chi ọbụbọ. Biko onye nwe anyị, nụrụ, mekwara m amara. Biko onye nwe anyị, bụrụ onye enyemaka m. Ịgbanweola iru uju m ka ọ ghọọ ọṅụ. Biko onye nwe m na Chineke m, aga m enye gị ekene mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara ndị Kọrint. Unu bakarịrị ndị ọzọ n'ụba n'ihe niile, ma n'okwukwe, ma n'ịkwuwa okwu, ma n'ịghọta ihe, ma n'inwe ịnụ ọkụ n'obi maka ihe ọbụla, ma n'iketa oke kacha ibe ya n'ịhụnanya anyị. N'ihi ya, anyị na-atụ anya na ihe unu ga-enye n'onyinye obiọma nke a ga-akarị nke ndị ọzọ. Chetanụ
ka obiọma onye nwe anyị Jesu si buo ibu. Ọ bụ ọgaranya dara ogbenye n'ihi anyị, ka o wee mee ka anyị si n'ịda ogbenye anyị ghọọ ọgaranya. Nke a apụtaghị na m chọrọ ka unu nye n'ụzọ ihe ga-esi sieru n'ike n'ihi na unu nyere. Kama ebe unu nwere hie nne ugbu a, ọ bụ ihe dị mma ka unu nyere ndị ọzọ nọ na mkpa aka. Mgbe unu ga-anọkwa na mkpa, ha ga-enyere unu aka ma ha nwee hie nne. N'ụzọ dị otu a, onye ọbụla ga-enwe ihe dị ya mkpa. Nke a bụkwa ihe akwụkwọ nsọ kwuru. Nwoke ahụ chịkọtara hie nne agaghị enwe karịa. Nwoke ahụ chịkọtara ihe dị nta ga-enwekwa ihe ọ chọrọ. Okwu nke Osebrowa. Onye nwe anyị, okwu gị bụ eziokwu, were eziokwu gị doo anyị nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Mak dere. Mgbe Jesu jichara ụgbọ mmiri kụfee n'ofe mmiri, nnukwu igwe mmadụ gbara ya gburugburu n'ebe ọ nọ n'agịga mmiri. Otu n'ime ndị na-achị ụlọ nzukọ ndị Juu, onye a na-akpọ Jairọs, bịara hụ ya, daa n'ụkwụ ya, were obi ya niile na-arịọ ya sị, nwa m nwanyị nke ntakịrị dara nnukwu ọrịa. Biko, bịa bikwasa ya aka, ka ọ dịghị nwetakwa ume ndụ. Jesu soro ya. Nnukwu igwe mmadụ nudoro sowe Jesu, na-akpagide ya ebe niile. Ma o nwere otu nwanyị na-arịa ọrịa ohuhu ọbara kamgbe afọ 12. O teela nwanyị a
gwọwara onwe ya n'aka ndị dibịa dị iche iche. Ihe dum ọ kpatara agwụla ebe ọ na-agwọ onwe ya. Kama ọrịa ga-adị mma, ọ na-aka njọ. Ọ nụla maka Jesu, wee si n'azụ ebe ahụ igwe mmadụ juru bịa metụ ya aka n'uwe, maka na o kwuru n'ime obi ya sị, ọ bụrụgodu uwe ya ka m nwere ike imetụ aka, ahụ ga-adị m mma. Ihe niile mekwara ka nwaanyị a si chee n'obi ya, n'ihi na mgbe o metụrụ Jesu aka, ọbara ahụ kwụsịrị ịgba. O matakwara na ahụ adịla ya mma. Mgbe ahụ kwa ka o metụrụ Jesu n'ahụ, n'ike esila n'ime ya pụọ. Ọ tụgharịrị n'etiti igwe mmadụ ahụ jụwa sị, onye metụrụ uwe m aka? Ụmụazụ ya sịrị ya, ị hụrụ ebe igwe mmadụ kpagidere gị wee na-ajụ sị, onye metụrụ m aka? Ma ọ nọgidere na-elegharị anya ebe niile ka ọ hụ onye metụrụ ya aka, onye mere ihe ahụ. Mgbe ahụ ka nwaanyị ahụ jiri mara jijiji, ebe ụjọ ji ya, wee gbagote, maka na ọ ghọtara ihe mere ya n'ahụ. Ọ bịara daa n'ala n'ụkwụ Jesu wee gwa ya eziokwu niile. Ma Jesu sịrị ya, nwa m nwanyị, okwukwe gị agwọọla gị. Ngwa, lawa n'udo, bụrụkwa onye nwere onwe ya site n'ọrịa. Mgbe ọ ka kpụ okwu n'ọnụ, ndị si na be onye ọchịchị ụlọ nzukọ ahụ bịara sị, nwa gị nwanyị anwụọla, ọ dịghịkwa mkpa ọzọ isogbu nna anyị ukwu. Mgbe Jesu nụrụ ozi ahụ, ọ gwara onye ọchịchị ahụ sị, atụla egwu, naanị ihe ị ga-eme bụ inwe okwukwe. O kweghị ka onye ọbụla ọzọ soro ya jee, ma ọ bụghị Pita, Jemis na nwanne Jemis bụ Jọn. Mgbe ha bịaruru n'ụlọ onye ọchịchị ahụ, Jesu nụrụ ụzụ na mkpọtụ, ndị na-akwa akwa na ndị na-eti mkpu, ka o si dị ha mma. Ọ banyere sị ha, gịnị ka unu na-emere mkpọtụ, na-akwa akwa, na-eti mkpu? Nwata ahụ anwụghị anwụ, ọ na-arahụ ụra. Ma ha chịrị ya ọchị. O wee chụpụsịa ha, kpọrọ nne na nna nwata ahụ na ụmụazụ ya, wee banye n'ebe nwata ahụ dina. O selitere nwata ahụ n'aka sị ya, Talita kum, nke pụtara, nwa agbọghọbịa, asị m gị kulie. Nwata nwa agbọghọbịa ahụ kuliri mgbe ahụ, bido na-agagharị. Ọ bụ nwata gbara afọ 12. Egwu bịara jide onye ọbụla. Jesu dọrọ ha aka na ntị ka ha ghara ime ka onye ọbụla mata maka ya, bịakwa gwa ha
ka ha nye nwata ahụ ihe ka o rie. Ozi ọma nke ose bụ ụwa. Otito dịrị Jesu. Ụmụ Chineke, mmadụ anọkwa ebe a. Otito dịrị Jesu. Ụmụ Chineke, ọ na-agakwa? Very good. So we thank God. Mbọsị ọbụla Chukwu mere bụ mbọsị mara mma. And na unu machara mma nọrọ ebe a, ọ ihe inye Chukwu otito. Otito dịrị Jesu. So tata achọrọ m ịrụtụ aka n'ihe ọgụgụ agụgasịrị anyị. Nke mbụ na-agwa anyị na ọ bụrụ Chukwu mere ọnwụ, na Chukwu chọrọ ndụ n'aka gị, na ọ bụrụ ọnwụ ka ọ chọrọ n'aka gị. So oge ọbụla ị nọ, oge ọbụla ị bịara ekpere, oge ọbụla ị sekpu na be gị na-ekpe ekpere, always remind yourself na ihe Chukwu chọrọ n'aka gị bụ ndụ nke gị, ọ bụrụ ọnwụ. So ị ga-adị ndụ, ụmụ gị ga-adị ndụ, ezinụlọ gị ga-adị ndụ, ndị ị mara ga-adị ndụ, maka na echiche ndụ ka Chukwu na-echere anyị. Say amen. So onye ọbụla n'ebe a ga-eburu ya n'obi mgbe ọbụla ị na-ekpe ekpere, and ị ma na ihe dị na agbamndụ anyị na Chukwu bụ na ihe ọbụla iji obi gị kwere n'ebe Chukwu nọ, Chukwu ga-emeri gị. Ọ ya ka a na-akpọ okwukwe. Okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ. Ọkwụnụ mara ihe bụ ime ọgọ? Ime ọgọ bụ charity. So na oge ọbụla ị nwere okwukwe n'ebe Chukwu nọ, Chukwu a na-emeri gị ọgọ. And ihe o ji bụrụ okwukwe bụ na ọ ga-eme gị ịmatụ uche n'ihe ọbụla Chukwu gosiri. So ọ bụrụ na Chukwu sị gị na kansa na-aya gị maọbụ na-aya nwanne gị na ọ ga-adị mma, ọ ga-adị mma. Ọ sị gị na ị nwere ọrụ mana this year na ị ga-enweta ọrụ, ị ga-enweta ọrụ. O nwere ike ịma afọ dị part, o nwere ike ọma ndị gị clear, mana ị were okwukwe kwere, ịma na Chukwu ga-emezue. Ọ ya mee ndị be anyị ji asị na onye kwe gị na-eme. Ọ ya bụ origin of that saying. Oge ọbụla ị kwetere na Chukwu, Chukwu ga-emere gị ihe ị chọrọ. O wee na-agwa anyị na ọ chọrọ ọnwụ n'aka anyị, na ndụ ka ọ chọrọ. Mana ọ bụrụ na akwụkwọ amamihe na-ekwu ihe a, o nwere ike uche anyị gbaje na Chukwu na-ekwu maka ndụ nke anụ arụ maọbụ ọnwụ nke anụ arụ. Ọ bụrụ ihe ọ na-ekwu. Ihe ọ na-ekwu bụ ndụ nke ebe ebe, ọnwụ nke ebe ebe. And ọnwụ nke ebe ebe bụ njọ, ịnwụ n'ime njọ. Ọ ya ka akwụkwọ amamihe na-agwa anyị na onye nwụnyere n'ime njọ nwụnyere n'ime ekwensu. And o nwere ihe na-eme ka mmadụ nwụnye n'ime njọ na-abụrọ imere Chukwu isi ike. Nachie na ihe na first book of the Bible, Genesis, Chukwu kechere mmadụ wee sị ha na-emenụ nke a, unu emena nke a. Then ozugbo ha mere isi ike, gịnị mere? Mmadụ ebido taba afụfụ, mebe gịnị? Eluigwe eme gịnị? Unu agụrụ katikizm. Eluigwe chinarị anyị, ọkwa ya? So na oge ọbụla anyị na-emere Chukwu isi ike, ị maa na ihe ọzọ na-esi bụ ọnwụ. Ọ ya mere ndị Igbo ji asị na ekwe ekwe na-eme gịnị? Na-ekwe n'ute ekwele. Ọ ya bụ the origin of that saying. So na ihe ọgụ nke mbụ n'ụbọchị nke taa na-echetara anyị
na anyị ga-enwe ezigbo okwukwe n'ebe Chukwu nọ. Na ọ bụrụ na ị nwee okwukwe n'ebe ọ nọ, ị maa na ị ga na-ege ya ntị. Na ọ bụrụ na ị na-ege ya ntị, ị maa na ihe ga na-agara gị ọfụma. Ọ bụrụkwanụ na ị nwụọ ọhịa, ị maa na ị na-ejekwute Chukwu n'eluigwe, ị da anwụ ọnwụ nara n'iyi because na imeje ọkụ mmụọ. Ihe ọgụgụ nke abụọ wee na-agwa anyị maka charity. Ndị Igbo si na oke ata na akpa nwa dibịa, ma nwa dibịa ama na ụma megin bụ oke ọnụ. Ọkwa ịghọta? Exactly. So na live and let live. Ihe dị na ya bụ na abịa na ka Chukwu si wee chee, dịka Pọl dị asọ si agwa anyị n'ihe ọgụgụ nke abụọ, na ọ bụrụ na ị biri, chọkwa ka nwanne gị biri. And ya mee na ndị be anyị ihe niile anyị na-eme dịka nne na nna bụ ihe a na-akpọ charity. Nne na nna nwere ego, mana ha na-ewepụta ego ahụ ụmụaka enwere ego, mana ha na-eji egote nri ka ụmụaka rie. Ha na-eziji ụmụaka n'ụlọ akwụkwọ. Ụmụaka enwere ego ha ji akwụ ụgwọ akwụkwọ, mana ha ga-akwụ ụgwọ akwụkwọ. Ọ ya ka Pọl dị asọ ji agwa anyị na ihe eji ama ndị bụ ezigbo ndị otu Kristi bụ na onye na-enwerọ na-ama ama na onwerọ. Ụmụ gị enwerọ, ama ama na ha enwerọ, maka na ị na-agba mbọ ịnọchi anya ha. Ha nwa na onwe ha na-agbagotekwa, ha na-enyechikwa gị back, maka na aka nri kwa aka ekpe, aka ekpe akwa aka nri. Ọ ka o si aga. Ọ ya bụ ihe ọgụgụ nke abụọ na-agwa anyị maka ya. Abịazie n'ozi ọma, Jesu wee na-akụziri anyị na okwukwe dị ezigbo mkpa. Iwepụ okwukwe, enwekwa ebe anyị ji azụ aga. So ọ bụrụ na ị nwere okwukwe n'ebe Chukwu nọ, ị maa na ọ ga-afịakwa gị arụ. Ndị be anyị sị, when you don't have faith, you are biting off more than you can chew. Mana inwe okwukwe n'ebe Chukwu nọ, ihe ga na-aga. N'anya na mmadụ ịbụọ bịakwute Jesu n'ụbọchị nke taa. Ofu onye bụ onye isi ndị ọchịchị ndị Juu, Jairus. Ma o nwere nwatakịrị, o nwere obere nwa, ọ dị arọ 12, 12 years. Then ọ bụrụ na arụ na-aya nwatakịrị ahụ, gịnị ka papi ya mee? Like I said n'ihe ọgụgụ nke abụọ, papi ya gbaba mbọ jebe ka o jee yọta ka Chukwu nwee ike gwọọ nwa ya nwaanyị. Ọ bịa yọba Jesu na ọ bụrụ na ị bịa metụ ya aka na ọ ga-adị ndụ, na ogologo okwu adịrị ya. Mana ihe o ji bụrụ okwukwe bụ na nwoke a mara na ọya na-aya nwa ya nwaanyị, na Jesu abụrụ dọkịnta nke oyibo, na dọkịnta nke ekpere. Mana o nwere nnukwu olileanya na Jesu bịa metụ ya aka na ọ ga-adị mma. Ihe anyị niile ji wee nọrọ ebe a n'ụbọchị nke taa bụ because na anyị chọrọ ka Chukwu mere anyị ofu ihe maọbụ ihe nke ọzọ. Ọ ya mee na ọ bụrụ na i jiri okwukwe nọrọ ebe a, na Eucharistia dị asọ, Jesu nọkwa ebe a. So na ọ bụrụ na ị nwa anwa si ya na ihe a bụ ihe ị chọọ, na ihe a bụ ihe ị chọọ n'isi ezinụlọ gị, na ihe a bụ ihe ị chọọ n'isi nwa gị nwaanyị, na isi nwa gị nwoke, ma ọ na-eme ọfụma ma ọ na-eme ọfụma, Chukwu ga-eme. Because nọọ ihe ọ chọrọ ndụ n'aka anyị, ọ chọrọ agamniru n'aka anyị. Nwoke a wee yọọ Jesu. Jesu wee sị oke ka anyị gaba. O wee gbuo oge, maka na ndị mmadụ ka nkụ, maka aka nkụ ọ na-abụ onye dadom ndadi ọkụ ya. Ụfọdụ a na-azọbi ụfọdụ ụkwụ. Then ka a na-aga ihe niile ahụ, ofu nwaanyị ọrịa ohuhu ọbara na-aya for 12 years, arọ 12, wee gwa onwe ya na ọ bụrụ na nwa anwa jee metụ uwe ya aka na m ga-adị mma. Okwukwe. O wee kpawara ụzọ shibe ọnwụ, na-azọbi ndị mmadụ ụkwụ, wee rute ebe Jesu nọ. O metụrụ Jesu aka, akwa Jesu ka o metụrụ aka. Mana oge o metụrụ akwa Jesu aka, gịnị mere? Jesu tụgharịa sị, onye metụrụ aka n'akwa m? Everybody ebido chibe ọchị. Jesu, you are not serious right now. In the show ihe na-ajụ.
everybody na-azọ gị ụkwụ, ụfọdụ kwa, ụfọdụ akwachie, and so on. Ị na-asị onye ọ bụdụgodo akwa ka ị na-ekwu maka ya. Jesu tụgharịa sị, yes, na ya mara ihe ya na-ekwu. Onye metụrụ m aka n'akwa? Nwaanyị mara jijiji bịa sị, nke bụkwa eziokwu na m metụkwa gị aka n'akwa, ndị amakwa m ihe mee m na-arụ mgbe m metụrụ gị aka n'akwa. Ifuru ya na Jesu aṅụrọ mmanya. Uche dị n'ihe ọ na-eme, maka na ike pụrụ ya n'arụ. Ma ike pụrụ ya n'arụ abụrụ na emetụrụ ya aka, na ọ na-emetụrụ akwa ya aka. Onye mee na okwukwe siri ezigbo ike. Maka o siri ike, sọọsọ ihe Chukwu na-atụ anya n'aka anyị bụ obere okwukwe, small one. Mere o ji si anyị na ọ bụrụ na okwukwe anyị dị ntakịrị dịka mustard seed, na anyị si ugwu ya pụọ ebe ọ nọ, na ọ ga-apụ. Okwukwe ahụ ka nwaanyị a ji wee sị na ọ bara uru imetụbedi ya aka, ya metụ akwa ya aka na nsogbu adịrọzi. O metụ akwa ya aka, ọrịa 12 years ejebere onwe. As simple as that. And oge a na-ekwu oge niile a ajụrụ ọ bụrụ na nwatakịrị a na-ekwu maka ya anọrọ n'ụlọ nwụọ, then anachite bịa si nwoke a na ọbara ozuru, hapụzie nna anyị ukwu na nwa ga-anwụgo, maka na ndị be anyị ma na ihe dị n'ọnwụ bụ ọnwụ mere na omega ọkụ ya. Ndị be anyị si no mekwatalism, ọkwa eziokwu. Anyị na-asụ ya n'oyibo no mekwatalism, ihe gbasara ọnwụ. So ndị Jew believe kwa na ọnwụ, there is no mekwatalism about ọnwụ. So ha wee sị ya no need, ọnwụgo bụ na ọnwụgo. Jesu si ya egwu atụna gị, nwee okwukwe, nsogbu adịrọ. Nwoke sori ha wee gaba. Eruzie ebe ahụ, Jesu ekwukwe ihe ọzọ na-atọ ọchị, maka na onye ọbụla na-ebe akwa. Ịma nka ndị be anyị si eme niile ebe mmadụ nwụrụ, ana m akọwa kụziri unu akọwa, more especially ụmụ nwanyị. Unu ga-anọrọ na moto akpara nkata na-eje ebe mmadụ nwụrụ, a na-akpa na-achị. Ikwuru eziokwu, a ga na-ekwu ya erutezi ebe ahụ, onye ahụ gị na ya na-achị ọchị, ihe ọzọ na-anụ ọ daa n'ala. Isi ka ezi mgbe ihe niile chenji. Ịghọta? Ụmụ nwanyị na-eme ihe ọfụma, ndị ekenekwa m unu. Darun. So oge onye a nwụziri, onye ọbụla mebe ụdịrị ihe a anyị na-eme n'ụlọ. Ịghọta gị? Then Jesu wee sị ha, unu etizina mkpu, unu ebezina akwa. Nwatakịrị a na-arara ụra. Ndị a niile na-ebe akwa eshi n'ibe akwa chịbakwa ọchị again. Lekwe na onye nke a. Ụfọdụ ebido fichebe anyị. Enwere ebe njegoro ebere ụdịrị akwa. Ofu onye na-ebe akwa, onye na-eke aṅara gafete wee fụ na onye a na-ebe akwa, maferie, ọ sị nyebekwe m aṅara. Ka ị maa na uche dị n'ihe niile na-aga around. Ịghọta gị? So ya mee na n'ụbọchị nke taa, Jesu wee na-agwa anyị na okwukwe dị ezigbo mkpa. Ka Jesu banyezi n'ime ebe ahụ, nwoke na ụmụ ya na ndị bie ha niile nọrọ na-eche ka afọ ihe ga-eme. Jesu si ya talita kum, nwata nwa agbọghọ binie. Nwa binie tichebe akwụ ya. Asị ka ebe ihe onye ọbụla na-agagharịrị ebe a. Jesu si nye nri ka o rie. As simple as that. End of story. Ebe a ka ihe niile gwụ. Ọ bụrụ na ị nọ ebe a n'ụbọchị nke taa wee nụchaa ihe ọgụgụ a, ofu ihe ka Chukwu tụrụ anya n'aka gị, okwukwe. Ị nwere okwukwe, hapụ ịbụ ekwe. Ị maa na ihe ọbụla iji maka ya nọrọ ebe a na Chukwu emezughị already. Anyị wee na-ayọ Chukwu n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke taa ka ọ bụrụ ekpere anyị niile anyị ji okwukwe na-ebutere ya n'ụbọchị nke taa, buru ya gbagoro n'eluigwe ma hapụrụ anyị ngọzi, maka na okwukwe anyị nwee n'ebe ọ nọ bụ ihe anyị tụrụ anya na ọ ya ga-aza anyị site na Kraịst onye nwe anyị.
Ka anyị kwụrụ n'ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa dị ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ eme ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka iyi nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, mgbe o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enwe njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe nne nye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpụla etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m n'otu baptizim nke mgbaghara njọ na ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere ndị kwarụnụ. Mmadụ ịtọ maọbụ ịnọ ga-enyere anyị aka n'ekpere ndị kwarụnụ. Chukwu pụrụ ime ife niile dị ebe ụmụ gị agbakọgo ọnụ n'ehihie n'ụwa jiri okwukwe na-ebutere gị ekpere ha. Anyị na-arịọ ka iche ntị n'ekpere anyị niile. Ka anyị kpee ekpere maka ebumnobi ndị nna, kpekwazie ekpere maka ngọzi nke Chukwu n'isi ezinụlọ ha dị iche iche, kpekwazie ekpere maka ebumnobi onye ọbụla n'ebe a n'ofu n'ofu, ka iru anyị si dị iche n'iche, ka ebumnobi anyị si dị iche n'iche, mana Chukwu mazuru ihe ndị a niile. Anyị wee na-ayọzi Chukwu na-afụ na ife na-afụ na nzuzo ka o bụrụ ekpere anyị niile anyị butere n'iri n'ụbọchị nke taa. Gọzie anyị
gọzie ezinụlọ anyị dị iche iche ma gbooro anyị mkpa anyị niile ka nke arụ ka nke mkpụrụ obi. Anyị yọrọ ihe ndị a site na Kraịst onye nwe anyị. Rịọba na ụmụnna m ka aja m nọ nna chụpụrụ ya ga-asọ Chukwu nna jike niile nara nọ. O Chineke, ọ bụ site n'ebere gị ka iji nye anyị ihe ọgbụgba ndụ dị iche iche ka ha na-enyere anyị aka. Biko mee ka anyị nwee ike ịhụnyere gị aja misa anụnwa n'ụzọ nke kwesịrị onyinye ndị ahụ i nyere anyị site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyere unu. Chukwu anyị ekele. kwesịrị ezi bụkwa ihe ziri ezi n'ọzọ ndụ na anyị ga-enye gị ekele oge
niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara were achịcha, nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi
bụrụla otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na Fortunata dị asọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị ka osebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewerekwa na nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala ya na njọ anyị, kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu onye nzọpụta, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị na-arịọ gị mee ka àjà nke a anyị chụnyere gị n'oriri nsọ nke anyị natara nye anyị ndụ n'ime gị. Biko mee ka anyị na gị bụrụ otu n'ịhụnanya mgbe niile, ka anyị wee na-amịta mkpụrụ nke ga-eru mgbe ebighị ebi site na Kristi dị nwenụ anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection. Choir. When for air condition, they go off. Agua. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Good news. Enwe parish council meeting last Thursday. Unu n'anya, unu ga-afụ na tata ndị altar servers anyị dị on. Ka ọ nụfe aka. Ndị bịara ụka n'oge, unu ga-afụkwu na Father mee procession from mgbada wee gbagote ebe a. Ka ọlụnụ Chineke aka. Ndị ihe egwu anyị ga na-ezufu oke, mana anyị ka ga na-enwekwa space ebe ahụ. Mana anyị ga na-eto Chineke ka anyị si eto Chineke all the time. Altar servers, parents, biko, bring the children to mass on time ka ha wee kwado before Father pụta, because a ga na-eme procession as we used to do. Dr. Nna will organize the schedule etu anyị si emebu so that every family amalụ mgbe their children ga-serve mass. Dute ha n'oge biko. Otuto dịrị Jesu. And the altar servers, parish priest say, no sneakers. No sneakers. Tata, enwe one of us, chisel, ka Catholic say chisel n'ụka, by receiving the sacrament of confirmation, and that person is Favor Ekwedike. Biko ka ọ nụ Favor Ekwedike aka.